enweburu ihe onyonyo m meburu oge gara aga achọkọtaghị m ya afụrọ m ya mana ọ bụrụ na ị gafete na onwe ka isi gafee ihe onyonyo biko kpọtụ m afọ ebe ahụ ka nwee ike mara. Mmadụ jụrụ m gịnị ka a na-akpọ windo n'asụsụ Igbo. Agara m chọọ ihe onyonyo a ka m nwee ike zitere ya onye anwa mana afụrọzi m ya. Ya mere m ji emegharị ihe onyonyo a ugbu a mana emebugo m ya oge gara aga mana afụrọzi m ebe ya bụ ihe onyonyo dị. Windo n'asụsụ Igbo pụtara mpio. Mpio. Gịnị ka a na-akpọ ihe a gịnị ka a na-akpọ ihe a karịa. Ụfọdụ jụzie m ajụjụ agaghịzi m tupu m na-ama ma ọ bụ tupu m na-aza onye anwa ajụjụ ndị ọzọ ejugo iwe na gị. Ya bụrụ na ị jụrụ m ajụjụ asabeghị ya biko gbaa mbọ zitere m ozi ọzọ ka m nwee ike mara ihe ka m nwee ike mee nchọcha ma ọ bụ na m amarọ ya mmee nchọcha ngwa gị ọ bụkwa na mma ya agwa gị ya ozugbo anwa maọbụ eme m ihe onyonyo gbasara ya ịghọta ya.